asụrụ m egwu asụ dụnụ mma ekwelu m nke mmelụ ngụpụta kacha ụtọ ebugwu siri ike rinne mana ọ bụzi ntanụ ka njari ya iwe mkpa mbekwuru garụ marubido kene ọra mmadụ onye chi nya zele anyị bịa ka anyị kọwaa ihe dị uru ọra malụ na ihu unu ara ahụ anyị ara enu anyị uru soro anyị nyere anyị aka ka anyị kọta ọfụma ọ gaa ọfụma ka anyị kwubiere ule doziela anyị ya ọ na nnukwu obu ka anyị bata ezumezu obu bụ nri ụbọ kpana n'aka na ụka abịa ka anyị bata amizom ebe edobegasịrị ife ndị gboo anyị kọwaa na anyị maara n'ebe a nwụdebe ka a na-arụ isi abụ m Matthew Onyenwe Ọnụọra Ikuba nwa Nwankwọ Ọnụọra Ikuba n'Uru Okwe Enugu Ukwu ụmụ Ọcha bụ ụmụnna m abụ m nwa onye isi ndị Ojiajụ Enugu Ukwu na Ụmụnri anyị bịa n'Obu ka anyị kọwaa ụmụ ife dị n'Obu bụ ndị gboo nwere nke mbụ bụ na nna m kọọlụ m wee kọọlụ mmadụ ya ka akụkọ ji ete aka ekene m unu ndị nenene m mmanwụ bụ ife ndị gboo nwere dịka ọdịnala Ụmụnri dị anyị bụ Ụmụnri bụ ndị na-emesi omenala ike anyị nwere igwe anyị nwere ndị ichie anyị nwere ndị nze na ọzọ ọ ndị a niile bụ ndị na-eme ka obodo dị mma mana ịbata na omenala Igbo ebe ife adịrọ mma ọ ga-enwe ife a ga-eji wee dozie ebe a na-eri ji ọ ga-enwe ife a ga-eji na-eme ndị mmadụ obi ụtọ ebe a na-akwa ozu o nwere ife a ga-eji wee mee ka ndị mmadụ wee na-enwe aṅụrị so mmọnwụ bụ ife anyị ji eme ife ndị a na mbido mmọnwụ nke mbụ bụ mmọnwụ eji agba nra onye mebiri ife n'obodo mmọnwụ dị ka ndị uwe ojii mgbe gboo maka na nwanne ya reje ọgụbe nwanne ya ma o jepụta nwanne ya ma o mee ife ọjọọ ọ mmanwụ ya eje mmọnwụ bụ ife si na mba tele aka wee bịa ige ntị ndị be anyị ndị Enugu na-asị mmụọ dee bụ asụsụ Nsidibi mmụọ dee bụ mmụọ ekene gị iwerezie ede ahụ gaba ịfụ na mmụọ si na mba Igala anyị ji akpụ ya ata Igala mmụọ macha asị ya mmụọ na isi enwe okolobịa mmọnwụ enwe ịga mmọnwụ enwe agbọghọ mmọnwụ enwekwara ọsị asịrị mmọnwụ na mmọnwụ ndị dị iche iche enwekwara nnukwu mmọnwụ a na-akpọ Akụ Ebilisi enwe ogbo mma enwe ijele bụ mmọnwụ kasị mmọnwụ niile mana anyị kọwabazịa mgbe anyị ga na-ezikọgasị ife dị iche iche na mmọnwụ ndị dị iche iche anyị nwere awọrị ya ebe a anyị na-agwazi unu ka o si dị nke bụ nke abịa n'okwu mbụ nkwu ikolobịa mmọnwụ bụ ịga bụ mmọnwụ ụmụ okolobịa eji ama okolobịa zuru okolobịa maka ya bụ mmọnwụ na-eti osisi onye zuo dịka ọpụta mmọnwụ a na-eti mmadụ a na-eti awee marụ nke ka ibie emechaa ya ọ bụrụ ife aṅụrị onwe ebe ife na-emebi okolobịa mmọnwụ bụ ịga na-eje olu ọ bụrụ mmebi emebie ọ bụrụ dozie mgbe gboo eje ibute ozu na mba ma ọ bụ ozu nwaada ma ọ bụ ozu nwa okolobịa ma ọ na-enyi nwa okolobịa ife ị ga-afụ bụ mmọnwụ ịga ga-achị osisi a na-akpọ anyachụ gosi na ife okolobịa ka a na-eme ebulu ozu nwaada na ana mmọnwụ esolu na ana amanụ ife mee onye kwuchi ụzọ apịapụ ya n'ụzọ achọọ ịda aja ada aja achọọ ịda nkwụ ada nkwụ nke a bụ nke ụmụ okolobịa aghanatazie na mmọnwụ dịka i kwuru jụọ mmọnwụ bụ ife a na-aba aba ọ bụrụ onye toto tibe ọ
ọ bụrụ etoto obube, ọ bụrụ etoto ọba a na-ekwulu mmọnwụ bịa n'Enugu Ukwu amụọ nwoke agbanị ya agụ mara onye nọrọ ya ebu onye amanwụrụ o wee baa mmanwụ. N'etiti Nderi ka a na-aba mmanwụ, nwaanyị ada afụ ebe a na-aba mmanwụ, nwaanyị ada ama mmanwụ. Abazie ya mmanwụ n'etiti Nderi dịka mgbe eji aba mmanwụ bụ n'ọnwa asatọ, mgbe a lụchagoro ọrụ ndị mmadụ anatazia n'obodo, a sị na ụmụ okorobịa tote n'elugolo ọgbọ ịba mmanwụ ya aba mmanwụ. Ebido ịba mmanwụ, onwe mmanwụ ada afụ anya a na-akpọ otinde. Otinde ga-ebu ụzọ na-eti, obodo ajụọ oyi, onye nụ mkpọtụ otinde ọba n'ụlọ ma na mmanwụ na-apụta, e wee kpokọọ ụmụ okorobịa wee baa afa mmanwụ. O nwekwara ife a na-ajụgasị, aha gị ịzata nwuo iwee baa mmanwụ, ịzatarịa ama na eke ruro na ịka n'ọnọdụ ka nwaanyị. Mgbe ị maara ife zata nwa onye ịbaa mmanwụ. Ịbazie mmanwụ, ịma na izugbo nwoke n'Enugu, ịhazi a na-agbalụ mmanwụ ọsọ, efu ebe a na-eme mmanwụ isorobịa na-eti mmanwụ na-enwe aṅụrị, ọ ife bụ mmanwụ. Abịa na mmanwụ kwa, nwee nnukwu mmanwụ ndị na-apụ n'abalị ejiri ọkụ enene dịka ayaka, nwee ndị nke bụ atụ mma eji eme ndị mmadụ obi aṅụrị, ọ na-agụ egwu. O nwere mmọnwụ ada etizi na kịta a na-akpọ onye ekurie. Ọrụ nke ahụ ime ife ọjọọ mgbe ahụ, ọ na-eku gị na-akpagharị na-ekwu na imere ife dị otu a na imere ife dị otu a, ndị mmadụ amalụ na ọ gị mere ya. Mana mmadụ ibe gị bịa kube gị oku, ikpụpụrụ ya na ụlọ ikpe, asị ya kedu ka o si malụ. Mana mmọnwụ ka oge onye ekurie, ya na-akpụpụ mmọnwụ dịka na ịdara iwu obodo. Mmọnwụ bata be gị, ọmachie ebe gị, were ọmụ kechie ebe gị, asị gị na igwe si gị bịa, igwe ahụ mara ife ime, mmọnwụ ji bịa machie ebe gị. Otu a ka mmọnwụ si dị iche iche. Enwekwa mmọnwụ nke ọrụ ya bụ ịkọ ọnụ dịka atụ mma na ịgụ egwu. Ọ ga-akọ gị ife ime na nzuzo, ọpụta ife iwee kwụsị ya, a na-amụ amụ na-enwe aṅụrị, ọ na-ekwu ife ime dị na nzuzo. Enwekwa nke a na-akpọ ọsị asịrị mmanwụ, na-aji akọ, ọ na-aga obodo, ọ na-agagharị n'obodo n'obodo, ọ na-akọ ife mee n'obodo dịka na nnukwu mmadụ nwụrụ, bụ ezigbote onye omenala chiri ọzọ, ọ bụ na o chiri ọzọ mana ọ bụ ezigbote onye ọsị asịrị ga-apụta na-akpagharị na-ekwu na onye dị otu a dị otu a nwụrụ, na a ga-akwụ ya bọsị dị otu a dị otu a. Ndị mmadụ wee nụ wee bịaba. Onwe nnukwu mmọnwụ ga-apụta dịka akụ ebilisi ma ọ bụ ijele, ọnya ga-ebu ụzọ pụta na-agagharị na-asị na akụ ebilisi ga-agba na ebe dị otu a bọsị dị otu a. Ndị mmadụ wee bịaba na ebe ka abịa nene nya bụ akụ ebilisi, ọnya bụ ọsị asịrị mmanwụ. Ọkọ nke ọ maara, ọkọkwuo nke ọ mara, fancha bụ na ọ na-atọ ụtọ. Ife a niile so na mmanwụ. Andị ịbata na mmanwụ n'Enugu Ukwu, ọ ife a na-asọ nsọ, nwaanyị ada anụ maka ya, nwaanyị ada akarị nkarị mmanwụ. Mmọnwụ bata na ngwuru, nwaanyị abaa na mkpuke. Mmọnwụ zọcha pụọ, nwaanyị apụta. Aka ndị Igbo ji atụ n'elu si na nwoke nụcha ọgụ, nwaanyị enwela akụkọ. Maka na mmọnwụ bụ mkpụrụ obi ndị Igbo ji eme ife. Dịka ngwa gị, nwere onye mebiri ife dịka ife alụ, mmọnwụ eje tụchie bie na nwanne bụ nwanne ya, mmọnwụ ga-awa ọgụ tụchie ebe afọ, a wee kpọpụta onye afọ, ọkọwa ife menụ, ọ bụrụ nke ọ ga-asa asịsa, ọ saa asịsa, o wee jee n'ala emeri ife gbasara aja ana, o wee dịkwa ọcha. Maka na mmadụ ibi ya ghara abịanwu mie, ọ mmanwụ ga-abịa. Dịka na ego ahụ Enugu Ukwu mgbe gboo, igwe si na nsọpụta nọdụ anị, ọ gọchara ọjị, mmanwụ agba. Ọ bụrụ mmanwụ niile na-agba, o nwere mmanwụ ndị ga-agbanụ, ọfa bụ ndị mmọnwụ a na-akpọ mmọnwụ na-agụ arọ. Ọ gbachazịa, mmọnwụ ndị ọzọ agbaba. Enwekwu mmọnwụ bụ mmọnwụ obi, ya ebu ụzọ gba bifo mmọnwụ ndị ọzọ agbaba. Ihe mmọnwụ pụtara bụ dịka ife omenala, mmọnwụ bụ ife dị asọ, enwere atụtụ. Ife ọbụla ife bụ mmọnwụ bụ ife dị asọ, ọnya ka eji asọlụ ya si na mmọnwụ nwere nsọ. Ndị ọnya pụtara na mmọnwụ bụ ife obodo dobere asọ, a na-asọlụ nsọ dịka esi asọlụ igwe
ife onye ma ọ ga-akọ. Dịka nna m gwara m, mmọnwụ dịwa gboo, ma nwere ike ikwu mgbe o bido, mana ka nna m si kwu bụ na mmọnwụ bụ ife ewetarụ mgbe ebido chibe echichi dị iche iche, wee chọọ ka enwee onye ife ga na-execute power, authority, justice, wee chọba mmanwụ. N'ụmụ nwoke ndị nwere anya, unu mana mmanwụ bụ ife anyị na-ekpu, and onye ụjọ ada ebu mmanwụ, so wee chọọ ndị enwere ụjọ na-arụ, ndị ga-execute justice, wee baa mmanwụ n'Enugu Ukwu. Mmanwụ wee bido dozie agawa. Enwere m ike ikwu mgbe ọ malitere, maka na akụkọ afọ tọrọ m nọ mgbe m bido, nna m bido kọbalụ m ka m bido malụ. Ụmụ ife eji eme mmanwụ dịkwa nnukwu, maka mmọnwụ bụ ife mili emi dị asọ. Na mbido, ndị nnukwu mmọnwụ a na-atọ ana mmọnwụ bụ onye mmọnwụ ga-adị ma onye ga-ebu mmanwụ, o wee nwee ike na-eje na ana. A na-agwọkwalụ mmọnwụ ọgwụ, a na-etikwe mmọnwụ n'alụsị, maka na mmọnwụ bụ ife ya gosi na mba jee na mba amabe ya aka. Mmọnwụ Enugu Ukwu nwere ike isi ebe a jee obodo ọzọ, ndị obodo afọ ebupụta mmọnwụ nke fa, amaba mmọnwụ aka kedu obodo o si bịa. So mmọnwụ bụ ife a na-akwado ọfụma, ya kpatara eji adọrọ ya anyị. Ụfọdụ agwọọla ya ọgwụ, ụfọdụ akarị ya arụ. Mmọnwụ ada agba aka arị nkwụ, mmọnwụ ada agba aka akpọgbu ife, mmọnwụ ada agba aka emebi ife. Mana ife a niile bụ a ga-eme ya n'ebe ọ ga-abala obodo ulu, eji ya jee ọgụ mba na mba. Onye akwadoro ọfụma ada ebukwana nnukwu mmọnwụ. Ka na ịbịa na mmanwụ, enwegasịrị ife dị na-arụ mmanwụ gosi na o siri ike. Ya aga mgbe anyị pụtazi ala ebe awọrọ mmanwụ dị, na-atụ ya aka, na-ekwu ife ọ na-alụ, otu esi akwado mmanwụ. Ọtụtụ ife na-eme mmanwụ a wee pụta. Mmanwụ na-apụta na akwamozu, mmanwụ na-apụta na ọfọla, mmanwụ na-apụta na ebumnkwụ nwaanyị, mmanwụ na-apụta n'ichi ọzọ, na emume dị iche iche ndị Igbo na-eme ka o wee kpoo ọkụ. Mgbe gboo enwere egwu rekọdụ, enwere egwu ụbọ na akpati, ọ mmanwụ. Mana mmọnwụ na-apụtakarịcha ma ekpokọ otu a na-akpọ ndị ọgbọ, oyibo na-akpọ ya age grade. Ha na-alaiki ka fa nwee mmọnwụ fa ji apụ ife. Uchekie mmọnwụ ndị Enugu Ukwu na-abịakarị na age grade. Akwụna-Echenyi ndị ọgbọ nka, Ijele ndị ọgbọ nka, Akụ Ebilisi ndị ọgbọ nka, Ogbomma ndị ọgbọ nka, Ịzaga ndị ọgbọ nka. Ọ ife na-ekpokọta ọgbọ ha wee na-aga. Ọ bụrụ ife fa ji dị unik, ndị ọbụla enwe nke fa. Anyị ga-ebido n'elu. Mmọnwụ ada aka Ijele aka, ewepụ Ijele ọ bụla Akwụna-Echenyi. A wee gbalata na mmọnwụ a na-akpọ Akụ Ebilisi. Enwere Agaba, enwere Ogbomma dịka n'Enugu Ukwu nke eji mara anyị. Enwere Ayaka bụ mmọnwụ abalị, Nwachukwu, nwa Atụmma, nwa agbọghọ mmọnwụ, ma na nwe anya mmọnwụ. Enwezie Ịga na mmọnwụ dị iche iche etibeziri nke ọgbara ọfụ. Enwere polisi mmanwụ, enwekwa ụmụ mmọnwụ ka onye sizi chọọ, maka na mmọnwụ bụ ife a ga-eje na mba amụta weta na mba. Enwere mmọnwụ ndị a na-ebutechezibe anyị abụbụrụ ndị be anyị na-eti, mana afọ ya na mba enwe mmiri ewenete na be anyị. Afụgo m Ọmaba, fụ Odo, mana na-enye ọ bụrụ ife ndị be anyị na-eti, bụ nọọ ndị Nsụka na-eti Ọmaba na-eti Odo. Mana ka o si agba egwu na-atọ ndị be anyị ụtọ, eje ṅomiti ya wee na-eme ya. So mmanwụ dị iche iche. Enwekwara Ịga, nwee ndị obere mmọnwụ a na-akpọ Ụlaga, na ndị obere ụmụaka na-etiche, ndị etolubeghị iti nnukwu mmanwụ, ka ọ ghara ịbụ na o nwere onye arapụrụ. Ndị a na-akụrụ egwu, ndị a na-akụrụ ogene, ndị a na-akụrụ ịgba, ma ndị enwere ife a na-akụrụ ha. Mmanwụ dị iche iche nọ nke onye tozuru o mee. Ekene nri.